Igbo kwenu. Igbo kwetuenu. Kunde ngozi kataka ona. Ama ndo batakwara obagoteko. Mana ebe na-emife dị etu a, o kwesịrị onye ọbụla ife a na-akpọ gịnị ike ndị Igbo si na ọ dị excited ka anyị enwe aṅụrị maka na 2016, 2017 mgbe anyị bụ mana before I continue, achọrọ m ikele onye ọbụla nọ ebe a. Achọrọ m isi nke onye chiri ya zere na mma mkpọtụsị ya mba ndị cheta. Wee na-ekele igwe arụbụ onye Mbadigo. Ọ dị nke ọrụ. Ọ na-abụ na-atụ ọrụ enye nke ọ na-atọ. Ọ na-enye m aṅụrị. Ihe o ji enye m aṅụrị pụrụ iche bụ na mgbe anyị bidoro ife a ịchịkọ otu a ka anyị bịa bụ ụka. Anyị na-aga from state to state ebesi ọ dị ka ọkụ onye. Mana tata ife anyị na-achọ ka o mee ya ka anyị na-eme ebe a. Ọ wee bụrụ ya maka n'ihi ya na ndị nne na ya so wee na-achịkọ. A sị m nna m ya adị ogologo ndụ abụzi. Wee na-ekelekwa His Royal Highness of Majesty Egweliwe na ekele. Ana m ekele di m, ịma na asị na ọ di m, ekwa di m ọzọ, ụna adị na kọrọ. Na o nwere nke bụ na a na-akpụzi ịta mụ na ya esiri na bụ ụlọ obi ime ụlọ. Mba ọbụrụ ọtụba. Ọ onye nwe m. Maka na ọ bụrụ na ọ bụrụ maka ya ma mbụ ebe a taa. When I can my Supreme Royal Mother, no more wish. And now, this is a rafa, and I make a new name. Now, everyone was on that back. I never know what all that, not here. I never want to know money. Not nine. But the local Zulu, or you might say, I'm dead by young man. When they get there, we're so not never encourage you. Yes, I will go on the founder of a former or the Hanibo. Where's that? Oh, it's the man, Nani the when you come in an Igbo, not an Igbo is which corn. Ọ bụrụ na anyị achịkọrọ ọnụ ọbụla ebe anyị ga-eje, ndị na-achụ anyị ka na-achụ anyị, ọ na-achụ anyị ga-enweta anyị. O doro m anya na ọ bụrụ na anyị chịkọrọ isi ọnụ, ọ nwere ọtụtụ mkparị anyị natasị arọ gara aga ọkachasị na Anambra steeti. Ọ bụrụ na anyị chịkọrọ isi ọnụ wee nwee ndị na-ekwuru anyị ọmadị egwu a, maka na ọ nwere ka ọ dị na-agọsi emesi anya wee sị mpaghara ebe a Christian state, Christian there, and they are happy. Arrow. Mona came to wait it to one. Macanamona, on your mother, Nazo, very, very. 2016, 2017, 2018, I be the movement ordinary. If on your mother, the after Kaichiko, Kaichiko, anybody, and I can't feel my ordinary, I can't be people with this city. Along the line, 2019, 2020, and I want to go there for them. TikTok, Facebook. If you see any new ones coming in more than a little wine, you come up with that, or you depend, or where one side and not using a social media, taking them in the media. If I like the Rossi, I just go, if I just go, over soro kedu onye ya bese kedu onye ya bisi ife na-eme Igbo kede onye kwụrụ ọtọ si kwatuo ya onye ọbụla chọrọ ibu isi ife a ga-ere ka unification ife anyị ji bịa ebe a taa anyị achọrọ ka anyị egwu ka anyị gba ogene ka anyị gba whatever
anyị abịa ka anyị ihe ibe dị aka anyị gwa onwe anyị nke bụ eziokwu Igbo na ọdịnala Igbo ama nga n'ihu ma ọ bụrụ na anyị achịkọrọ isi anyị ọnụ chịkọọ onwe anyị ọnụ chịkọọ obi anyị ọnụ wee sị na anyị gara ka ezi anyị Igbo ọ bụrụ na ị gara ka apụtata gị sọsọ ịma na ọ nwere eji azụ eje n'ọkụ onye ntorobịa ọgbaghị anyị asị ga eje na mmiri nwata anyị akụkụzi ndị na-ere ojelezi ọjị na ịga ọjị ego njọ yes nwata anyị asị ijide nzu asị gị kedu ibi ejenugo m Enugwu ebe m na-eje asị kedu ibi ji na agba nzu o na ị na-ewepụ ya bụ boys weta ị na-ebi wit nzu ọ wee bụrụ dị ya dade ụdị anya mmiri gbalụ n'anya bụrụ maka dị embarrassment nọ maka gịnị ife anyị bịanụ ka anyị dozie ebe nna anyị o wee bụrụ ife ndị mbịambịa wee werụzi ụmụ nwanne anyị gịnị a na-asụ okwu asụsụ Igbo ọ bụ nzu n'aka gị o wee sị na gịnị n'Igbo onye ọgwụ ego ọ dị na-alụ dị ya bụ n'Igbo ritualist ụmụnne nke anyị o wee bụrụ ife chọbụla onwe ya na njọ okwu dị nke the theme of this program is again awake o ye sleeping giants ọ bụrụ na ị ka nọ mana social media ọ ya nkụzi gị niile ebe niile ekwu abụrụ maka gị you are still sleeping ị ka nọ n'ụla we have gone past that level ebe anyị nọ nkịta bụ ka anyị chịkọọ ọnụ ka ọ bụrụ one force ya ka ji wee sị ọgbakọ ụmụada wee bụkọba ya ọgbakọ ụmụada ọbụla ndị Igbo n'ọbụrụ sọsọ ndị dibịa ọnwa na-emegbu anyị ọdịda asara si bụrụ onye nwere kọlịn ọ bụrụ ọsọ ndị nwere kọlịn nwaada ọbụla bụ nwaada nọ n'ala Igbo bụ nwaada Igbo you're supposed to be a member of that ọgbakọ the reason bụ gịnị anyị bịalụ ka anyị dozie ọtụtụ ife na-emebi ọkachasị site n'ebe ụmụ nwaanyị nọ echetara mgbe m na-eto my grandmother nne m papa ije n'obodo pat kọrọ ọkụ ọnụ akpọkwa ndị ọchị udo kedu ife ndị ọchị udo a na-eme iwe bụrụ nwa agbọghọbịa na-eme pempempe bifo ọjọọ na-ama na iji ime fa afụfụ na iji ime iwe mebe ka isobe ya ọ nwere ike sogide a na-eso ya were ụbọchị ọ mụrụ nwa n'ọfịa je tụfuo fa sogide ya soba ya n'ime ọfịa mana tata ndị nna anyị abịakwụsị mgbe nwapa dị ime nwaba dị ime ọgwụ ole arụ ihe a nọ n'ụlọ nwa ga-adị ime anya ga-anọdụ na nwa onye ọzọ nke ga-adị ime amụọ ele arụ na-amụba n'ala Igbo ndị nna amarazi ọlụfa ụmụ nwaanyị amarazi ọlụfa ị ga-afụ onye nọ n'ọdụ soshal midia na-akpọrọ gị chekwa anya na-abụ nke ị nwụrụ anya ga-adị ebi ebe ụmụ gị nọ ụmụ nwaanyị Igbo na Kabana anyị nwere ọrụ Gen-Z mothers anyị nwere gịnị ọrụ ọ bụrụ ọchị pụta ife anyị ga na-azọ ọ bụrụ nwoke si nwaanyị si I am the head I am the tail ụmụ nwoke adịgide ndị nọọsụ ọ bụrụ na ịchọ ka nwoke nwere your value pụta ka ife mekede ife iji bụrụ nwaanyị ime ife iji bụrụ nwaanyị nwoke pụta ọmalụ na nke a bụ nwaanyị nwaanyị nwere ọrụ nwoke nwere ọrụ ịma nchọ ka nwoke kwanyere ugwu olu gị mana ọ na-abịa ịpụta ị na-eme mmemme ya ị bụrụ onye na-ebute ifele n'ezinụlọ a sị na na-ekwuzie dibịa bụrụ eze nwaanyị anyị adịghị abụ eze nwaanyị abụrụ m eze nwaanyị a sị na na-ekwuzi onye ọrụ ịpụta gị na dibịa nwoke ndị aka gị na nke eji gị na nke akwa eji gị na nke a ịpịtọs ya epụta si abịala nke a bịa hụ nke a bịa hụ nke a ọ dị nwere ọgụ ọnụ gị edebe n'okpuru ule ụmụ nwaanyị ụmụ nwoke tata enwezi ụmụ nwoke na-agba egusi apụta soshal midia kama anyị ya na-achịkọ na-enye nkụzi ka ọdịnala ya esite mụ ife anyị nọ na-eme mgbe anyị na-agba egusi ife maazị dibịa ji kwuo nke a ife mejọ ji wee kwuo nke a ife na ji kwuo nke a kedu ka ikwu enọfụzena ọ bụrụ na anyị chọọ ka e rekọgnaizi anyị na-akwanyere anyị ugwu ka anyị kwanyere n'ọnwa anyị ugwu ọ gwetara anyị na ekelekwa mbụ a sị m ka onye chi
gasịrị. Ndewo.